o mere ka elelia ala Zebụlọn na ala Leftani. Mana ngwụcha oge ụzọ oke osimiri ahụ ga-eturu ugo. Ala ahụ nọ n'ofe Jọdan nke bụ ọnụma nke ndị mba ọzọ ga-eturu ugo. Ndị na-awagharị n'ọchịchịrị ahụ na nnukwu ihe achakwasịla ndị bi n'ala onyinyo ọnwụ. Imeela ka obi ha jupụta n'ọṅụ. Ha na-aṅụrị nnukwu ọṅụ dịka na-ewe ihe ubi. Obi na-atọ ha ụtọ dịka na-eke ihe a lụtara n'agha. Maka na dịka n'ụbọchị Midia, ịkụpịala ibu ha bụ n'ubu nke na-anyịda ha ala. Ịgbajiela osisi nọ ha n'ubu na mkpara igwe nke onye ji aka ike na-amanye ha amanye. Okwu nke ose bụrụ ụwa. Onyenwe anyị bụ ihe m na nzọpụta m. Onyenwe anyị bụ ihe m na nzọpụta m. Onye ka m ga-atụrụ egwu? Onyenwe anyị bụ ebe m na-agbaga ọsọ ndụ. Ọ bụ onye ka m ga-asụ anya? Sọ otu ihe ka m na-arịọ n'aka Onyenwe anyị. Lee sọ ihe m na-achọ, ka m biri n'ụlọ Onyenwe anyị n'ụbọchị ndụ m niile, ka m na-ahụ ịdị ụtọ nke Onyenwe anyị, bịakwa na-atụgharị uche n'ụlọ nsọ ya. Ekwere m na aga m ahụ obiọma nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ. Were obisi ike chere Onyenwe anyị. Chere Onyenwe anyị, obi sie gị ike. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ụmụnna m, eji m aha Onyenwe anyị Jesu Kristi na-arịọ unu ka olu unu bụrụ otu, ka unu na-ekwekọrịta ihe bụ unu na-ekwu, ka nkewa gharakwa ịdị n'etiti unu, kama dịrịnụ n'otu. Jikọọnụ onwe unu ọnụ n'otu echiche na n'ihe unu na-ezube ime. Ụmụnna m, n'ihi na ụfọdụ mmadụ ndị si n'ezi n'ụlọ Klọi akọrọla m na esemokwu dị n'etiti unu. Ihe m na-ekwu bụ nke a, na olu unu niile n'otu na-ada iche iche. Otu onye na-asị, abụ m onye nke Pọl. Onye ọzọ sị, abụ m onye nke Apolos. Onye ọzọ sị, abụ m onye nke Pita. Onye ọzọ asịkwa, abụ m onye nke Kristi. Ekere Kristi eke? Akpọgidere Pọl n'obe n'ihi unu? Ma ọ bụ emere unu mmiri chukwu n'aha Pọl? Kristi eziteghị m ime ndị mmadụ mmiri chukwu, kama o zitere m izisa ozi ọma. Ọ bụghị izisa ya na amamihe nke ụwa, nke ọka okwu na nke ịsụ asụsụ dara ụda, ka a ghara ime ka ọnwụ Kristi nwụrụ n'elu obe bụrụ ihe efu. Okwu nke ose bụrụ ụwa.
Jesu kwupụtara ozi ọma nke alaeze, bịakwa gwọọ ndị na-arịa arịa ọrịa. Anyị nọnyelu nọ ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Matiu dere. Oge Jesu hụrụ na-ejidela Jọn onye na-eme mmiri chukwu, tụnye ya n'ụlọ mkpọrọ, o wezugara onwe ya jee Galili. Ọ hapụrụ Nazaret jee biri na Kapernaum nke dị n'ụsọ osimiri n'oke ala Zebụlọn na Naftali. O mere nke a ka okwu nke Aịzaya onye amụma kwuru wee mezue sị, ala Zebụlọn na ala Naftali nke dị n'ụsọ osimiri ofe ọzọ nke Jọdan, Galili nke ndị mba ọzọ. Ndị bi n'ọchịchịrị ahụla oke ihe achakwasala ndị bi n'ala nke ọnyịnya ọnwụ. Site n'oge ahụ Jesu malitere ikwusa okwu sị, chegharịanụ n'ihi na alaeze Chineke adịla nso. Ma mgbe Jesu na-aga n'akụkụ osimiri Galili, ọ hụrụ ụmụnne abụọ, Simon onye a na-akpọ Pira na Andrew nwanne ya, ka ha na-awụnye ụgbụ ha na mmiri n'ihi na ha bụ ndị ọkụ azụ. Jesu wee sị ha, bịanụ so m n'azụ, aga m eme unu ndị ọkụ na-akụta mmadụ dịka esi akụta azụ. Ngwa ngwa ha wee hapụ ụgbụ ha na nna ha wee sobe ya. Mgbe Jesu si ebe ahụ na-agaje, ọ hụrụ ụmụnne abụọ ọzọ bụ James na Jọn ụmụ Zebedi, ka ha na nna ha nọ n'ụgbọ na-emezi ụgbụ ha. Jesu wee kpọọ ha. Ngwa ngwa ha wee hapụ ụgbọ ha na nna ha wee sobe ya. Jesu wee na-ejegharị n'obodo niile nke Galili, na-akụzi ihe n'ụlọ nzukọ, na-ekwusakwa ozi ọma nke alaeze Chineke. Ọ gwakwara ndị mmadụ ọrịa dị iche iche na nrịanrịa dị iche iche nke na-arịa ha. Ozi ọma nke osebrowa. Otito dịrịnụ Jesu. Amen. Ndị mafubere anya dị sie ezigbo egbo anụfọrọ kende ọzọ Stanley Ezinne Almasu Nine. Okay, yeah. Okay, I've not seen you. Vincent. Okay. Almasu Nine, Happy New Year. Happy New Year. Ezi Chineke dị mma, imela n'ụbọchị taa. Ezi Chineke dị mma n'ụbọchị taa. Ezi Chineke dị mma, ime n'ụbọchị taa. N'ụbọchị taa, nara ekele. Ezi dadi anyị dị mma, imela n'ụbọchị taa.
onye kere anyị dị mma na n'ụbọchị taa. Onye kere anyị dị mma imeela n'ụbọchị taa, n'ụbọchị taa, nara ekele. Amen. Ama m n'ụjọ ka ọ na-aga. Yeah. Anyị na-ekele Chineke maka mgbe ọbụla anyị bịala ụka, all thanksgiving. Ụka bụ thanksgiving, to appreciate the beauty of God in our lives, because we cannot do without God. The Bible said, apart from me, you can do nothing. If you separate yourself from me, you're wasting your time, because na agalicha agalicha must come back. Agalicha must come back. Nyanwa bụ Alpha, Nyaba bụ Omega. He is the everything. He's the beginning. He's the end of our being. So I na-ekele Chineke maka ụbọchị tata. Now for 2023, anyị kwuru extensively about God's blessings na 2023, or last Sunday. And today again, egosikwa anyị na Chineke bụ ife. He is our light. Ọ Chineke bụ ife anyị. Ọnya ka ọ sị, na ndị niile nọ n'ọchịchịrị afụghị ife. He is light. God is our light. Ịbịa n'ihe ọgụgụ nke mbụ agụrụ anyị eweta n'akwụkwọ nke Aịzaya. Enwe ka ị ga-esiwe n'enyu ime aghọtachi ya ọfụma, mana ihe ọgụgụ ahụ na-akọwa egosila anyị. Okay. The whole story about it bụ mgbe ahụ ndị Juda nọ under darkness. Kedu darkness ha nọ ya? Ndị Juda were defeated by Assyrians. Ndị Assyria bụ ọgụ jekwuru ndị Juda wee melie ha. Mgbe emelisiri ndị Juda, they had to compromise their lives, compromise their belief, compromise ihe niile ha kwetalụ na ya ka ha wee nwee a good relationship with ndị Assyria. And so they were ready to submit their relationship with God for relationship with darkness. So ha surrender onwe ha, just like sometimes in life, enwere ụdị challenge ọ na-aba anyị nwe na ndụ anyị, efu some people agbajekwulu ekwensu. I've said it sometime here that one man who said, "Nya yo Chineke ego, Chineke enyere ya, ya megene, ya jeyo ekwensu, ekwensu megene, ekwensu nye." Keduzi ebe ya na ego ya ahụ nọ? He's gone, Besoy. Yeah, the only thing he opened the filling station, Besoy filling station, and how many years? Everything is gone. That particular land, Onwacha filling station, they are all sold, because it's a gift from the devil. So on the behavior of the Judah, they compromise their life, not under Assyria. And so they started worshiping gods of strange land. In Israel, and the north, we say, no, the Roma, can you team with in the Syria? Can you just back the Assyria? Where's Zopotauno? Hasim Banika, Jano, Gadrani, can you not do no Kulunda? Ocha Chabute, Ocharacha Simagene, Sibute. Ewe jog, ewe meliha. Ambana no zogwaho. Ka Chineke zipụtara Aịzaya wee sị Aịzaya eje buo amụma na eze nọ mgbe, because eze ndị Juda at that time was Ahaz. Ọ sị anya je gwa Ahaz na ọchịchị n'ụwa ọ nọ na o mee nọtezi aka na ọchịchị ahụ ọ nọ, na his seat will be taken away from him, na nwa ya nwoke bụ Hezekiah will take over from him, that Hezekiah will be the light of the people, because Nyabe Ahaz is the darkness of the time. And so sometimes in life, we see na ndị mmadụ na compromise onwe ha rinne. Enwe village m batara nke a nnala ụlọ nọkọta na-asị ma ndị mmadụ na-ejezikwa ụka n'ụwa ka ọ nọọ onye ndị na-eme ha. Every T junction enwe na village ahụ nwere aja, ọ bụrụ mgbe ha na-akpọ ịchụ aja. Every T junction nọ na village ahụ nwere nkanka ihe ekechichala ekechi. Na-asị, what is this? And the funny thing,
ije n'ụlọ ụka ndị niile eju, ije na nke ebube mmụọ nsọ ndị niile eju, ije na nke Mbaka ndị niile eju, nke na-ewuzi ọfụ bụ ebe ọ na-akpọtụzi akpọtụ kịta. Aga m eje ka m kpọtakwa Olonia na Amerịka ebe ọ na-akpọtụzi akpọtụ kịta. Ijekwa ebe ahụ, igwurube m, kedu ndị na-edobezi àjà ahụ niile? Kedụzi ndị na-eti jọnshọn niile? Agbakọta m ụjọ tụbakwuo m maka asị na m etinyekwuo taya moto m na ya kolu, so m fụrụ ebe etinyere ya eshifto taya moto m maka ịmara ihe e kwuru n'elu àjà ahụ. Kedu ndị na-emezi ihe ahụ niile? And so sometimes we see that people compromise their life so much. People run to the devil faster than they run to God. Ọnya bụ ihe Isaiah sị ha, that people who are in darkness, that God will show them the light. I know, just say, are we still okay with darkness, or are we ready to move to the light? Eto akọdịkwa, just like all these young ones, sometimes people find it easier with bad things, because bad things are easy, but good things are very hard. Why do I say that? If you're not educated in this country, school is very hard. To go to school is very hard. But the fruit of school cannot be overemphasized. The joy of being educated and the joy of having good job after school can never be overemphasized. It's so beautiful. And in this country in which we are, it's easy to be lazy. And when you are lazy, you are in darkness. It's easy to decide, oh, 4 years is a lot. How can I put top in school for 4 years? Okay. You're wallowing in darkness. And what do you do? Sometimes you don't even go into the classroom. What do? You move around the whole neighborhood, running around, thinking you're enjoying yourself. What it is that you're enjoying the darkness of your life because you're destroying your being. But if you're able to go to school, spend that 4 years, just 4 years, 4 years only. Stress yourself. Put yourself down. Go through it. And after going through it, then you will see the light in your life. That's what it is. But we see most of our young ones, nobody is ready to suffer. We prefer being in darkness. And when you are in darkness, you suffer everybody. You suffer everybody. You put everybody under pressure and under stress. Ọnọkwazi ihe na-eme na be isi nwanụ mmadụ ngwa bendie down ka ịgba mbọ mba sọsọ ihe ọ na-eche bụ gị nwa gbachazie mbọ ime gịnị ịgbakọzie ego gị niile, and gịnị ka ọ ga-agwa gị na ichenjie ya ego eju ebe niile. And sometimes onye a na-asị gị chenjie ya ego eju ebe niile, o chetazi na gị nwa ga-echenjie nwee problem ebe a, that you have mountainous problems that you have not even been able to solve. Mana sọsọ ihe na-anụ ya n'isi bụ oche nke $100 of $70,000. Ihe ha na-agbakọzi na ichenjie ya, kedụzi nke ị ga-echenji? Ọ na-abịa ihe ada aghọta. Enso isikwa na onye ahụ ngwa gbakwanụ mbọ mba n'ọsọsọ nke ahụ onye ọzọ lụtalụ ka ọ ga na-eche. People are not ready to stress themselves, but when you stretch yourself, that is when you survive. That is when you regain your being. That is when you are yourself. Under behind Isaiah and Akuzilai today. And so, young ones, put yourself out there. Suffer what you have to suffer for future gain. Don't allow yourself to be in darkness. And avoid bad companies. I think I have emphasized this of a little girl I've been counseling. And thank God she is good, reasonably good right now. She didn't want to go to school. The parents were pressuring her, go to school, go to school. She refused. By 16 and into 18, the parents said, if you're not going to college, then you have to leave the house. Because at that time, she was joining the worst of people. The worst of people. When I say the worst of people, people who smoke weed. Every brand of ganja, every brand of weed, they are smoking. And it's easier to do that because when you start smoking all that, you're not even stressing yourself. All you need is to smoke this and smoke that. And then what you do is you will have easy friends.
in every grocery store. They're all standing there. And when you come, this one smokes and gives you, and you smoke because it's easy. Easy life, people. And then so she started smoking weed. And from smoking weed, she started drinking liquor. And when you combine two evils on your body, you're destroying your being, because these are two demons. These are two demons. Heavy liquor and weed, combining two enemies. And of course, she started living like that. It was easy. Then what next? Because the people who do that kind of life, or who live that kind of life, are not normal human beings. Then whatever boy she ran to started abusing her, beating her, because a person who smokes weed is not always clear. So every now and then they were fighting. But she cannot go back to her parents because she was running away from doing the right thing. So she preferred staying in darkness than coming back to light. She continued. All abuses, I don't want to say a lot of other things, but just take it. All abuses you can ever imagine, she experienced. But she stayed in that darkness. The only thing that saved her today was one day she was driving in Belt Parkway. Of course, they drive even without license. And this is a normal girl from a good family. It's not like she came from the ghetto. From a very good family, sound grandparents, sound mother, sound father. Yes, she derailed so badly that the parents could not understand that. And she's the only child they have. Which was so bad. They were so distraught. Eventually, she was driving with all those people under the influence and had a very fatal accident. Very fatal accident that the parents couldn't believe that she could survive. But they narrowly got her out of the car, little wound, as God may have it. She survived, not a major body physical wounds. She went to the hospital and survived it. That accident was what saved her soul till today. And that's the only thing that made her understand that there is no life in darkness, that she has to walk in the light of Christ. And the Reformation and the rest of them, that she's now very clean. And if you speak with her now, comparatively to the way she was in the last 4 years, you will see the difference. Because there is no way you can compare darkness and light. Darkness is darkness, light is light. And so you have to walk in the way of light. And that's what Isaiah is saying, that people who are in darkness have seen the light, because light is good. If you walk in the light, you cannot stumble. But if you walk in darkness, you fall. You stumble all the time. You cannot be you. So my young ones, never be deceived by nobody. Never be deceived by easy life. You have to stand your feet. And then also, we saw in the gospel, we have to grow up. In the gospel, Jesus Christ was still young, but John the Baptist was overshadowing him. And Jesus relaxed. As soon as John the Baptist died, Jesus Christ left his parents' house in Nazareth and headed straight to Galilee. Why did he go to Galilee? He went to Galilee because Galilee was a metropolitan area where people come in, just like New York. Most people land in New York. Then from New York, then they move to different areas depending on their choices. That's how Galilee was. So Jesus decided to start his job in Galilee so that he could push the message of light and people would take it to every hinterland. Now, we have to grow up. Sometimes we feel that we depend on our parents, and you depend on your parents Monday through Sunday. Monday through Sunday. There is a time to stand on your own. Your parents will not be there every time for you. Parents are not always there. There are some times you will not find them. There are some times life is not the way it is for them. So you have to learn to stand on your feet. You have to learn to do the right things. That's what Jesus did. As soon as John left, he picked up. He took charge of his life. He chose his disciples and pushed them out there to spread the message of light. And so, my dear brothers and sisters,
So ụmụnne m na Kristi, let us walk more in the light. Then the second reading kọwala anyị about division. Ka anyị avoid their division. Paul say, do you belong to Paul, Apollos, or Cephas? Ọ sị ha mba, that we all belong to Christ. Etu anyị niile nọ, anyị bụ ụmụ Chineke. We don't belong to nobody here, no matter how friendly anybody is here with us. Every focal point about Christ, and Christ is love, and Christ is light. Ka anyị na-enekwasa Christ anya, enekwasa na mmadụ anya, nekwasa Chineke anya n'ihe ọ bụla ị na-eme. And may the light of Christ continue to shine in our lives through Christ our Lord. Ekwem n'otu Chineke. Otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Eze Chukwu si na eze Chukwu, amụrụ ya amụ, eme ya eme. Ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị. N'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, ọgụ n'aka nri Chukwu. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọnọdụ anyị niile, ebumnobi anyị niile wee bịakwute gị n'ụbọchị tata, n'ihi na anyị ma na ibu ife nyelu ọchịchịrị nke gbara anyị okirikiri. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Iwe na anyị nụrụ anyị anyị. Iwe na anyị nụrụ anyị anyị.
dịwe na nụrụ anyị anya. Anyị na-echetakwazi ndị anyị na-erunye n'aja masị n'ụwa n'ụzọ pụrụ iche, Ezinne Mary Margaret Okolie, onye a na-eme ncheta oge ọ rapụrụ ụwa n'ụwa 1 year. Anyị na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi na ndokwa, erunyekwazi masị ya n'ụzọ pụrụ iche maka ezinụlọ Nweke ndị na-ekene Chineke. Ayọ ka Chineke mezuolu ha ebumnobi ha. Chineke, anyị ekenego gị maka ọtụtụ ngọzi gị, maka ịfụnanya gị, maka mbunye elu gị n'ebe anyị nọ. Anyị ewerekwana ọtụtụ ebumnobi anyị bịakwute gị n'ụbọchị tata. Anyị ma nke ọma na ọchịchịrị na-agba anyị okirikiri mgbe niile. Ọchịchịrị na-achọ ka ya wepụ anyị anya n'ebe gị bụ Chineke nọ. Ihe isi ike, mkpagbu, ajọ ọnọdụ na-eme ka anyị jụọ kedu ebe Chineke anyị nọ. Mana anyị ma nke ọma na ime arapụnata ka ike ọchịchịrị chịa ndụ anyị, n'ihi na gị bụ Chineke bụ ife. Those who are in darkness have seen the light. Anyị wee na-ayọ ka ife gị nọnyela anyị niile, chakwasị anyị niile, ka ebumnobi niile nke anyị nwere ebumnobi dị mma ka imejupụtala anya karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. ọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị, biko mee ka onyinye ndị a bụrụ ihe ga-asọ gị nara nụ, mekwa ka aja anyị na-achụ udo anyị nsọ bịa wetara anyị nzọpụta. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụdọ welite n'obi elu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekene.
ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'ebe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ n'ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nso terukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara were achịcha, nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị dị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị nọ wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị, osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile,
anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-elekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile nwekwa onyeisi ọma, bụ ndị abụọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka anụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. 나름래 어분려마 나름래 어분려마 아우 그리스이 원년년도 나름래 어분려마 나름래 어분려마 나름래 어분려마 아우 그리스이 나름래 어분려마 나름래 어보려마 아후 그리스디 노림을 연도 나름래 어보려마 나름래 어보려마 아후 그리스디 노림을 연도 나름래 어보려마 아후 그리스디 노림을 연도 나름래 어보려마 어보려마 나름래 어보려마 아우 그리스디 모니엔도 나름래 어보려마
zamo, zamo, shebenyo wana mireremo. O Chukwu igwe zanụmọna, onye nwere ọsọ zamụ, chebe ndị ụwa na mmiri eremo. Chukwu biko na-anya n'obi, Chukwu biko na-anya n'ọjọọ, ịkpata gị n'oge Chukwu igwe zanụmọna, onye nwere ọsọ zamụ, chebe ndị ụwa na mmiri eremo. Ọjọọ niile Chukwu mere, Chukwu igwe zanụmọna, onye nwere ọsọ zamụ, chebe ndị ụwa na mmiri eremo. Sọ gị na-abụ Alfa na Omega, Chukwu igwe onye nwe nzamụ, ike na ndị ụwa chọrọ Chukwu biko zanụmọna, onye nwere ọsọ zamụ, chebe ndị ụwa na mmiri eremo. Si n'ime iwe chọbọjọ, si n'ime iwe chọbọjọ, Chukwu igwe zanụmọna, onye nwere ọsọ zamụ, chebe ndị ụwa na mmiri eremo. Chukwu igwe zanụmọna, onye nwere ọsọ zamụ, chebe ndị ụwa na mmiri eremo. Ka anyị ya ayịyọ. Chineke ji ike niile, biko mee ka amara gị nke na-enye ndụ na-edu anyị, ka anyị wee ṅụrịa n'onyinye gị oge niile. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection, ndị kwaya biko. Aga m apụrụ gị ikpere.
Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mama. Aga m akpọrọ gị ikpere, Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mama. Aga m ekporo gị ikpere, Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mama. Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mama. Aga m ekporo gị ikpere, Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mama. aga m ekpere gị ikpere, Chimo, aga m akpọrọ gị isi ala tụrụ gị mama. Otuto dịrị Jesu. Ka anyị na-eme announcement, ndị be Nweke na-abịa Thanksgiving ha na-akwado. We still have some pending pledges totaling $2,725 in support of the Catholic Appeal Campaign. We remind that you have until January 29 to fulfill your pledges so that our goal will be realized. If you need to know your balance, please call the rectory. Due to the current high rate of flu and other respiratory conditions, the New York City Department of Health has issued a universal indoor masking recommendation for all indoor settings. So please continue to wear a mask in the church for the safety of our children and family. Thank you. We invite you to the monthly gathering of couples at St. Fortunata on last Friday of each month at 7 p.m. All couples are welcome. Please support Salve Regina Catholic Academy Raffle Fundraiser. Tickets are on sale at the rectory at $20 each for a chance to win Kalakri Water Park overnight trip for 6, a 65-inch high-def TV and home theater, or a 2022 MacBook Pro. Please stop by the rectory to get your tickets. New Year's calendar are available. Please take one home. After Nweke's Thanksgiving, ndị be Igbo nwekwu Thanksgiving too. The charismatic group of St. Fortunata just began the annual 9-day novena. Prayers are conducted every day at 7 p.m. Indoor prayers will be held on Saturday, 29th of January. Decoration of the altar will be on Sunday, coming Sunday. Please endeavor to call in. The access number will be posted on our forum. Okay, ndị choir, ya na ndị be Nweke onu. Aga m atụrụ Chineke mma onye nwe anyị. Aga m atụrụ Chineke mma onye nwe anyị. Ime na anyị ga-atụrụ Chineke mma.
mma. Anyị ga-atụrụ Chineke mma onye nwe anyị mma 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 anyị ga-atụrụ Chineke mma. Anyị ga-atụrụ Chineke mma. Anyị ga-atụrụ Chineke mma. Mama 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 Aga m atụrụ Chineke mma onye nwe n'ime tụwarịa mama si ya n'omena eze Jizọs tụwarịa mama si ya n'omena Ka ndị be Igbo na-akwado the following announcement. Most Reverend Robert J. Brennan, Bishop of Brooklyn, cordially invites us all. Okay, as no more I can invite. Okay. Biko unu mana anyị kwuru ekwu last Sunday na a ga-eme institute committee for the flight of the Holy Family into Egypt that is coming up na February 19th. The committees members are Konkwa Uche, Chairman, Solomon Mbagwu, Kevin Anyanwu, Chinyere Nnorom, Chigozia Neke, Maxwell Anoronian, Ndubisi Ibe, Nneka Njoko, Uchenna Duru, Chikadibe Nna, Tony Nnadi, and Chioma Anyanwu. So unu ga-ezukọ mal ka a ga-esi mie ndị be Igbo bịasịa anyị ebido unu man ka anyị si eme ihe flight anyị ga-ebido nwa obere donation ndị kọmitii aplan bazia ka ha ga-esi wee use wee mere anyị mmadụ ade ndị be Igbo mama eze Jesus
tụwara ya mama. Ziyanomena, Ziyanomena, Ziyanomena. Say Jesus, tụwara ya mama. Ziyanomena, Madonine asị ebube. Ebube Chineke mara mma, mmadụ niile na-asị ebube. Ebube Chineke mara mma, mara mma. Everybody testify you are good. You are good, Jehovah, you are good. Everybody testify you good. You are good, Jehovah, you are good, you are good. Testify you are good. You are good, Jehovah, you are good.